ihe a bụ ndị na-egbuchichi mmadụ na-erepụsị ndị mmadụ n'ime ọhịa ọha bụ ihe ndị na-eri ebe ha na-akọrọ ihe a bụ na ha ebe a na ndị ha kidnapụ ebe a na ha ihe a bụ ndị ha kidnapụ onye siri ihe anyị na-eme nwere isi ebere isi eti ego nwe ike nwe isi onye siri obodo adịrị ya ma ya kwapụ Biafra bụ nke anyị no retrieve no surrender onye si na ama mme anyị were isi eti iko wike nwe ike awọta anyị ga na-eje onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala ụfọdụ n'ime ndị omekome ndị ugwu ahụ bụ ndị na-ekweghị ka ụmụ Igbo ṅụọ mmiri ma tọgbu iko. Ndewo gị anya ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa Eastern Security Network bụ ESN n'aha nkenke akparala ndị omekome mmadụ abụọ ndị ugwu bụ ndị ji ịkpọrọ ụmụ Igbo wee banye n'ime ọhịa wee mere aka ọrụ n'ala Igbo. Nke a mere n'obodo Mgbakwụ nke nọ n'ime okporo ọchịchị Ọka North n'ime steeti Anambra, dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa ESN bụ ndị jidere ha nọ na-agba ha ajụjụ ọnụ ma gosikwa ụfọdụ n'ime ụmụnne anyị ndị ha tọrọ atọ bụ ndị nke esi n'aka ha wee napụta. Dịka ha siri kwuo, ha kọwara na ha bụ ndị ntọ dị mmadụ anọ bụ ndị ha chụrụ ọsọ, mana mmadụ abụọ gbalarịrị ha ebe ha jidere mmadụ abụọ n'aka. Ha bụ ndị omekome jiri ọnụ ha wee kwuo wee sị na onye isi ha dụnyere ha ya bụ ọrụ bụ na obodo Ọka ka obi bụ ebe nke o si wee na-ezitere ha ma egbe ma akụrụngwa ndị ọzọ nke ha ji wee na-arụ ya bụ ọrụ arụrụ ala ha na-arụ. N'aka nke ọzọ, ha bụ ụmụnne anyị bụ ndị nke a napụta n'aka ndị ntọ ahụ kwuru sị na ọ bụ ahịa ala ka ha bịara n'obodo ahụ, dịka ha bụ ndị ntọ wakporo ha mgbe ha si ebe ha gara ịhụ ala nke ha chọrọ ịzụ azụ wee napụta. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ihe si wee gaa n'obodo Mgbakwụ nke nọ n'ime okporo ọchịchị Ọka North n'ime steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. na moto na-ata ibu na nke ka eji nwanyị mepechie anya na nke onye na-eme ka ọ na-abụ jeda na anọ n'ime otu ubi na afia na ofia mbe after youth center. This is FuIani Herdsman. This is FuIani Herdsman. Anambra State, ESN. We are pushing FuIani Herdsman at Anambra State at Oge Akụkọ Ụwa. They kidnapped somebody this afternoon. Someone that come and check his land is about to go. They kidnap him. So this is their cow, as you can see. See their cow. See their cow. They see another cow with this. See their cow. So wait for more. Go see more. Yes, we are ready for them. In any angle, any suggestion, any way where they carry come, we are ready for them. We are not afraid of them anymore. Okay? ha dị mba dị 4 mmadụ na-abụ gbara ọsọ eke jidere mmadụ na-abụ ihe a bụ na ha ebe a na ndị ha kidnapụ ebe a na ha ihe a bụ ndị ha kidnapụ onye siri ihe anyị na-eme nwere isi ebere isi eti ego nwe ike nwe isi onye siri obodo adịrị ya ma ya kwapụ Biafra bụ nke anyị no retrieve no surrender onye si na ama mme anyị were isi eti iko nwe ike awọta anyị ga na-eje anyị ga na-ana asọ na ọ ga-adịrị anyị mma mana ndị Hausa sị na ọ ma dịrị anyị mma, Fulani sị na ọ ma dịrị anyị mma. Thunder go fire you. Your papa go tell you, come on talk. Your papa you go notice today before papa you fall, mama you go reach like a 2 plate. Now today you go know. All for be here. Ihe bụ ndị na-egbuchichi mmadụ na-erepụsị ndị mmadụ n'ime ọhịa ọha bụ ihe ndị na-eri ebe ha na-akọrọ na ndị hefty men ndị ha chọ ka akọ na n'akụkụ ememi na half or nothing na-egbuchichi ndị be anyị na nwere ihe eme
ESN. ESN. It's from Okabi. Yes. Okay, what did you call you can do? What did they do? What did be a walk? Okay. What did be a walk? May I kill Eh? What did be a name? What did they work for here? Babu English ko? Bring Tambeka. May I paru munkamaka? May I paru munkamaka? What you have will catch you? What do you do? Muntaone muda bokana mukama. Can I walk out? No, Mama, can I magana banza? What is your name? Musa. Musa. Musa who? Musa. Who? Musa. Musa who? Musa. What's your father's name? Okay, Ibrahim. Okay, your father's name is Ibrahim. Musa Ibrahim. Where are you from? Oka. Oka. What do you call you can do? Kidnapping. Kidnapping. Now you dey kidnap people from Bakoya. I follow this man. I ain't do kidnap for this area. Okay, now this one they do kidnap for this Now area. my brother called me here. Okay, now brother call you. Die go run. Okay, that go run. That one, The one where you name? The one where run? Where you name of the one where run? Mason now on the One day good. Mason. So now she Ali. Eh? Ali? Yeah. Okay, your brother and Ali, don't wear on. Which time you start this work? How many time now? Which time I start this work? How many years now? Shekara mimi hido wenu dia wana tunga kirani. Waka. Wana tunga kirani. How many years? Wana tunga kirani na tona. Okay, this one will catch you now you don't do before. Who be Oga? Who be Oga? Yeah. Who be Oga? Die go run. He go run. That one went there. Okay, that one where they run. No. Now he be Oga. We go and talk to them now. Why did you lie? One day good. Oga. Who be Oga? Where we Oga? That Oga why they get gone. He there for Oka. Now in get your Oga this boy. Why they do knife for here? Now in they get gone. Now in they do knife for this area. That Oga he there for Oka now. What he be name of the man? Now. What his name? Okay. His name I Unko? don't know. As this my name be name Oga. You don't want to tell me your name? Umar. What is your Oga name? Umar. Yeah. Umaru who? One day go to Ali Sunanji. Ali? Yeah. Yeah, I You couldn't don't go talk to him. No one You say. go talk to him. Natural. Yeah, wait, no one say. Afọ m bụ Patrick Nwankwo. A bịara maka igote anọ na Mgbakwu. Abụ m Enugu steeti. Anyị na-esi anị na-anazi ka anyị jee na the compound ndị guzigoro anyị anọ. Mmiri anyị na-apụta n'aka youth center. Egbe dabara ndị na tatatatatatatata. Anyị tie revise. Ha nwa achụba anyị. Anyị gbaa break. Ha kpụrụ anyị baa ime ọhịa. Ha gbagodozie n'ime ọhịa wee pụtazie dịsa Amanuke ebe anyị nọ kịta nwa. So nọ ya bụ ife mere and na egbe ha ji wee jee ọrụ and na dia leader here. Onye nke abụ dia Nke a leader. onye nke abụ dia leader. Onye nke abụ ji egbe wee surrender anyị. Onye nke abụ dia leader na-eli difa the spawn ka a si eje. Otu a ka o si wee mee. The sentiment ebe maka Aha m bụ Paul Ezeanyika from Oge Akụkọ local government. Ọkwa ofu business ya ka anyị bịa. So mgbe anyị bịaziri ụdị ihe a ka ahụrụ ndị Fulani a were egbe gbaba kpakpakpakpa anyị mapụta. Ibiri mgbe m na-amapụta na maka ụzọ akpọchiene nha wụọ isi n'ala nwee ike mapụta. So onye nke atụ dom egbe ọ ga I will say abeg don't shoot abeg I beg arịọgudoro ya rịọ ya smoke come on. So mgbe anyị pụtaziri ma ndị adọkọta anyị sị anyị kpudo ihu n'ala dere ha jezie ma ego anyị dewere na moto m ihe ha wekọrọ ego ahụ ha were ego niile a bịakwazie ebe a ji ya mere ebe a pụtara ha maa asachi were my phone m were m ego niile dị na akpa m even ihe speki ha chọkwuru iwere ya m si ya I don't spoil na ha zụ oke karị. So ya bụ ihe ọ gbagwojuru m anya nke bụ eziokwu mana ihe m na-ekwu owu Chineke dewere ndị isi ya dekwu maazị nna anyị ukwu Chineke ga-eme ka o si ebe ahụ ọ nọpụta n'aha Chukwu okike abịa ma Ikwu ka ọ lere. So, you say no be wetin?
But now, this is Fulani gear. Their gear, Abi. They have their outside gear. We don't chase their Fulani men. They just kidnap somebody for inside this bush. For Mbakwabi. Ulum. Within boundary Ulum and Mbako. So this is their gear. We chase the entire where they camp and their gear be this. So we be one of their number for the other side. Many. So ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala na etu anyị si eme ya ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere ebumnuche gị etu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye so ebere anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị ọta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.